Bịakwanụ nụrụ ife gọvanọ na-achị Anambra steeti kwuru gbasara mkpụrụ akpụrụrụ papa ịwọta onye nke ejikwanụ mmụọ mmiri wee marụ onye isi ndị ogbanje mana ife onye nke a na-asa n'uchu ya ọdọkwa ịka aka ọ sakarịkwara onye eze Jizọs unu fụrụ ebe a na-akwụwa ndị mmadụ na laịnụ fa na-ebukwa ibu fa na-elu 40 20 30 akwụwa fa na laịnụ na-asa uchu ma nke ya ebe weta nwa uriomoko fechaa ọnya ahụ n'isi a na-ata yakwa anya na mmiri egbe ka ude na-atụ ozugbo buru ya narie ma nke ya bakpọta korokodai ya na-agwa ya nkịrịgba amamife ọ na-akọrọ korokodai nwe ya bụ ife abụrụkwa na obere ife na-ama ntị abụghị ọgwụ. Ndị mmadụ nọzi na kọmentị na-asị na ntu ọ na-aza papa ịwọta afụrụ anya bụ mmụọ mmiri afụrụ anya na ndị udo na-achị na fa kpurugodi ya ji etụnye na mmiri River Niger ka a maa na mmiri ya ya eburu ya ka mmiri ya ya hapịa ka a maa na ya bụ afọ ọ na-aza na ife ọ satara asata ka ezigbote afa unu makwa na otu n'afọ ya bụ John Paul. Ndị mmadụ tiri ya na ọ na-aza afọ oyibo wee ka jee n'ime mmiri na-ayọ mgbịrịmgba na-akpọ agụ iyi chịkọchịkọ nyapụta chịkọchịkọ ya bụ ife abụrụkwa obere ife mma hapụ unu ka unu ga-efe Charị Nwa Mgbafọ kwu na Charị Nwa Mgbafọ na-akọwakwa na nke ikpeazụ a na-aya ebidokwa ọkpọba ndị mọmi GO na dadi GO na fatso n'obodo adịghị mma ndị a na-ele mmanụ nsọ na olive oil n'ime ụlọ ụka na-agwa ndị mmadụ na ọ na-agwọ ọya na fas wee na-edisivu ọtụtụ ndị yut unu mazikwa na ndị ụka nke ikpeazụ a na fa na-esuzikwa ncha eji asụ uchu na-asa uchu na-esu na-agwọkwuzi ma ịchaka mmụọ na-agbakwafa nkịtị fa esikwa oke ite n'ime ụlọ ụka na ndị ụka nke ikpeazụ a jikwa otu aka buru baịbụl were otu aka wee bulu ekwensu were aka nke ọzọ bulu amoosu n'isi mma hapụ unu ka unu ga-efe Charị Nwa Mgbafọ kwuru. The native doctor that was arrested yesterday, Onyoka, but who practices Nnewi Mmuo Mmiri The society literally died. A new value system came upon us and threatening to overrun the system, overrun all of us, and to become the narrative and their new identity. The narrative, the philosophy, the religion, or whatever thing of wealth, instant magical wealth without work. It's pervasive. We go to some churches, some pastors need also to help us. They're promising people if you take olive oil or if you do if somebody will claim it without work. Without work. We respect there's freedom of religion, freedom of worship. Everybody is entitled to worship the way he did. But we know the difference between this criminal idolatry. You come to the other bit. Yogi days began to emerge on the social media. They were everywhere. For the general milling and every video about one day, all of a sudden, our youths in thousands, hundreds of thousands, no longer have anything. By 8, 9 a.m., you'll find youths at beer parlors drinking. And these youths were saying, we are going back to our roots. Which roots? Criminal idolatry. That's the roots. That's not the roots. The roots that I know, and which is coming back to your Anambra rebirth. The roots that I know, Eji Malundi Igbo, Eji Malundi Anambra, Bonaka Jaja. And the Bible says, he who does not work, let him not eat. The biggest reputation thing we need to deal with is to confront this evil. We must confront it. We must change the language. We must change the narrative. This less than 1% cannot define us. Unfortunately, they became so loud that our youth thought that this was a new way. This was a new way. And that rebirth starts with getting our people to go back to the fundamental roots where we come
come from, that has made us who we are and what Anambra is known for: enterprise and integrity.